maba n'ụlọ onye kpọrọ masị. Onye na-ebe a? Onye ụwa nwa m. Ma? Onye ụwa Ma. Na-abịa o. Onye ụwa nwa m. Ma. Na-abịa biko na oji tugo. Ma. Bịa. Onye nkụzi gị ka ọ na-abịa. Jesu. Mama, mommy, ọkwa kwesị Jesu. Agwa m ya na ịnwụ last week. Hey! Nne m anụkwa m ọzọ biko. Mommy Jesu. Mommy Jesu. Master, good afternoon. No. Nke ahụ na-acha atụji ebe a. Eche m na mmadụ esi nwụrụ anwụ ya. Master, ma nwetala ife mmeri. Master, miracle mere na be anyị. O mesikwa abinye o. O mesikwa abinye. Miracle mere, o mesikwa abinye. Master,